ihe ndị ezinụlọ kwesịrị nọ na-eme ga na-ejikọta ezinụlọ ọnụ ọkwa maka inwe njikọta ọ dị oke mkpa ezigbo mkpa ọ dị oke mkpa ọ ga-eme udo adịrị n'ezinụlọ ọ ga-eme ịma di na nwaanyị na-ese okwu nne na nwa na-ese okwu nna na nwa na-ese okwu a na-enwe ihu ntaka mana ebe enwe njikọta enwe udo ọ ga-ete aka tupu emezie onwe ka di na nwaanyị maọbụ nne na nwa na-agaghị enwe ka ihe si wee dịrị mana ndị hụrụ onwe ha na ndị na-enwe njikọta ndị nwere family bond na-ekwu ukwe n'ụbọchị taa nke ha na-adị iche o nwere ike enwe ihu ntakata tupu chi na-eji ị ga-ahụ na ihe niile onye ọbụla enwere onwe ihe ebidokwe gawa nke mana ndị na-anaghị enwe mmekọrịta na-awụ onye ọbụla na-enwe mee nke nwoke pụọ nwaanyị apụ onye nke edowe ihu ebe enwere ike otu afọ a ka na-ese okwu a na-ese okwu ilekwa anya n'ime ya ị ga-afụ na ndị ahụ na-ebi ụdị omume ahụ ọwụ obi ọjọọ na-adị n'ime ha onweghị ihe m hụrụ azin ga-eme ka njikọnata na mmekọrịta hapụ ịdị n'ezinụlọ m eziokwu ịbịala anya na-adị ka ndị na-arụ n'ụlọ akụ ịfụ nwoke na nwaanyị na-arụ n'ụlọ akụ ị ga-ahụ na ha na-enwe efe ụmụ ha fọ ha ekulie ha agawa ọrụ ụmụ ha ga-anọ na bed na-ehi ụra ha akpọte nwa odibo ha sị ngwa anyị agawala olekọta ụmụntakịrị mekọta ha ka ha jewe ụlọ akwụkwọ ị ga-anọ ụmụntakịrị ga-ete ha ga-asị mma m kwa asa ụjọwago ọrụ gị nọkwa n'elu ụmụntakịrị ga-ebukwa gị ụzọ n'ụtọ ụlọ akwụkwọ gị nwa bakwa na-ehi ụra gị nwa abatakwa ka otu iji chee na tupu ha etetekwa ọzọ ịpụọkwa so onwe ihe mmekọrịta na njikọrịta ezinụlọ ị ga-afụ na o nwere ka ọ ga ofu oyi m nwoke nọ ofu echi na-ajụ ya sị gị nwa na-arụ n'ụlọ akụ kedu otu gị na ụmụ gị ji na-enwe efe na-akọrịkọta akụkọ ya sị na o nwere mbọsị ọ nọ na-ehi ụra nwa ya nwoke ọbịa kpọte mma ya ọsị ya na o nwere ofu ọnkụ nọ n'ụlọ anyị na-ehi ụra onye nwe onye ahụ eziokwu ka m na-agwa gị ihe nke a onye nna ya ghọọla ọnkụ akwefere ya wụ na onwe gị ochi maka ihe ahụ nwa ya kwuru ka ọ ga-esi mata na onye awụ nna ya ebe nna ya na-ekuli ụzọ ụtụtụ eje ọrụ ya batakwa mgbe nwa ya na-ehiri n'ụra ọ dịrọ mma ọ dịrọ mma eziokwu ụmụnne m kwuo na ahụ ya tupu gị aghọọ ọnkụ nyere nwa gị ị ga-agba ihe ị ga-eme mana mwa echeghị na ọ dị mma nwoke na-arụ n'ụlọ akụ nwunye esokwe na-arụ n'ụlọ akụ ọ dịghị mma anyị ma na ọkwa ego a na-achọ ka a ga-esi mee ezinụlọ dị na mma mana ị ga-ajụ onwe gị ajụjụ sị n'ikpeazụ ọ ga-awụ maka ọdịmma nke ezinụlọ m ka ọwụ maka imebi ezinụlọ anyị ma na ị na-achọ ịkpata ego iji elezi ụmụ gị anya dinye ha ụlọ akwụkwọ dị mma gotere ha ihe ha chọrọ ihe dị mma goo ụgbọala dị mma mee nke arụ ụlọ mana n'ikpeazụ ọ bụ na itighiri ụmụ gị anya n'ihe ha na-eme ka ha na-eto mana ka ha si eto mana nye ha ezigbote ọzụzụ n'ikpeazụ ọ dịghị gị ka ị ga-eme mmabara ịkpọtacha ego niile a n'ikpeazụ ị gaghị amazi onye nwa gị wụ nwa gị agaghị ama onye ewu ọ baziri uru ya ka anyị ji na-ekwusị ọ ga-adị mma ka ezinụlọ onye na-arụ ụdịrị ọrụ ahụ mgbanụ ka anyị were onye na-arụ n'ụlọ akụ ndị ụlọ akụ ha na-arụkwa ụbọchị ụka ha na-arụ ụbọchị ụka mana o nwekwara ndị na-arụkwa ụbọchị ụka o nwekwara ndị na-arụ ụbọchị ụka ama m o nwere nwaanyị mma ma ọ na-arụrụ ụbọchị ụka n'ụlọ akụ ọ ka ọ bịa etinye ego ebe na ihe meshin a ebe a na-ewere ATM ka ọ bịa etinye ego ọ wụla ihe ọ na-arụ mana na-asị da ụbọchị ụka ọnwụ ụbọchị ụka ha ka gị na ụmụ gị kwesịrị ịnọ ịma ụmụaka anyị sometimes o nwere ihe na-akpa ha
mana ha lecha anya ha sị ha ga-achọ onye ha ga-akọrọ ịghọtara ha ga-asị mma ma nọ ya mpa ma nọ ya ọlọtabe onye ka m ga-akọkwara ka m ga-achọ ofu onye ọzọ onye a nwere ike onye ọ kọrọ eduhie wee gwa ya eduhie nwa gị ụzọ ịhụne nke a wụ eziokwu ya na ọ na-adị mma na anyị ga-ewepụta ohere anyị ga-ewepụta efe ọ ihe kwesịrị ekwesị na anyị ga-ewepụta ofu ụbọchị n'izu anyị ga-enwe mmekọrịta n'ezinụlọ